This is Beloved Estate called City of David. N'ebe nna ya ka ife a na-eme. Kemgbe Beloved zụrụ all this land from the owners, bịa developụcha ya low today. O nwebeghị any single man or woman or group of persons bịagoro bịa mee protest or na-ebe akwa si that na Beloved na-alụ ya na ya. Our brother Beloved single-handedly zụọ na niile from the owners, kwụọ fani n'ụgwọ complete, bịa developụcha ya low today. O nwebeghị any single human being bịalụnụ na-ebe akwa na-ekwu okwu n'obi mgbawa that na Beloved na alụfa anafa. Ọ zụrụ ya legitimately, satisfy ya conscience ya, and also satisfy the owners of the land. Kemgbe anwa low today, majority of you enwela idea. Beloved akwụghị any Igbo creators ụgwọ ka fa na-promote ya these properties. Ka these properties ga viral in every nook and cranny of social media. And even now today, that now one plot of this land no na 25 million naira. Apparently, a lot of building anọdịgo already because if I have old video, even now not tata bụ na-enwego so many buildings no n'ime ebe already that na many people ebrigo ebe anụ already. But one of our brother in Imo State nwekwara land like this, and kemgbe this our Imo State brother zụrụ those landed properties bido na-develop ya low today, a whole lot of people na-ebe akwa na-eti mkpu that na that our brother in Imo State here na kọlụfa nafa na consult the people onwe ndị ọkwụlụ ụgwọ ọ na-alụfa nafa n'ike to the extent na a lot of people got ime protest agbagburu many of them. And low today, that our brother ekwubeghị anything, no single statement, no empathy, and no compensation. 90% of our Igbo creators are na promote to ya every single day. Fekelo ka izu ike na social media are na promote like one-man properties. No butelu ndị Igbo development. Ọ kwesịrị ịlụ na Lagos, ọ kwesịrị ịlụ na Abuja, but o butelu ya ndị Igbo and a promote one-man property, a personal investment. Kagasa na ife bụ the only investment e butelu ndị Igbo. Almost Igbo creators akwụcha afanye n'ụgwọ and a promote one thing. The same Beloved butekwara ndị Igbo development. Ọkwa ife abụkwa the same development ka o butelu ndị Igbo. Infrastructure ọganiru ndị Igbo, but nobody na-ekwu maka ya. Ụmụnne m ndị Igbo na-ekwa n'anya ebe a. Did you all know na ife a na-eme na Abia State n'ime Abangwa, the biggest African clothing manufacturing company n'ime Abangwa? According to the man nwe company a, na ife a bụ the biggest in the entire African continent, ebe a na-produce akwa international standard with over 30,000 employees, over 30,000 workers n'ime Abangwa, and enweghị any single Igbo creators na-promote ya. Many of you in one like there. There are so many development, infrastructures, investment, more bigger, more lucrative, more helpful than nke ahụ nọ n'ime Imo State. But simply because na nke a bụ nke pastor, nke a bụ nke ndị church, ọ na-ewu ewu. Anya dezu ike na social media. Every day in social media, one-man property, one-man empire are na-ewu in the whole social media because all pastor. But ndị Igbo nwere many investment more bigger development n'ime ana Igbo. But majority of you enwela there. M wetala unu bụ ụmụnne m ndị Igbo ife aka unu kirie ka i wee more understand that no bụlụ only those properties, those things in Imo State, but the only investment on n'ime ana Igbo.